omemma jisi ike n'ọlụ omemma na onye ọlụ nwere ụgwọ dị mma omemma na mma ya na omemma jisi ike n'ọlụ omemma na onye ọlụ nwere ụgwọ dị mma omemma na mma ya onye na-eme mma jisi ike n'ọlụ omemma na ọlụ ọma nwere ụgwọ dị mma omemma na mma ya na omemma jisi ike n'ọlụ omemma na onye ọlụ nwere ụgwọ dị mma omemma na mma ya na omemma jisi ike n'ọlụ onye na-eme mma n'ọlụ ọma nwere ụgwọ dị mma omemma na mma ya na omemma jisi ike n'ọlụ omemma na onye ọlụ nwere ụgwọ dị mma omemma na mma ya na iso na-edozi obodo nna gị biko jisi ike na onye ọlụ nwere ụgwọ dị mma omemma na mma ya na omemma jisi ike n'ọlụ omemma na onye ọlụ nwere ụgwọ dị mma omemma na mma ya na iso na-edozi obodo nna gị biko jisi ike na onye ọlụ nwere ụgwọ dị mma omemma na mma ya na omemma jisi ike n'ọlụ omemma na onye ọlụ nwere ụgwọ dị mma omemma na mma ya na skọlaji bụ ụfọdụ na-enye ego ụfọdụ na-enye ezigbo ụlọ ụfọdụ na-alụ n'ogbenye sọ chukwu ya kwụ omemma jisi ike n'ọlụ omemma na onye ọlụ nwere ụgwọ dị mma omemma na mma ya onye na-eme mma jisi ike n'ọlụ omemma na onye ọlụ nwere ụgwọ dị mma omemma na mma ya na omemma jisi ike n'ọlụ omemma na onye ọlụ nwere ụgwọ dị mma omemma na mma ya ịnakwa eme njọ sepụ aka na njọ na njọ adịrọ mma o sepụ aka na njọ ome njọ na njọ ya na omemma jisi ike n'ọlụ omemma na onye ọlụ nwere ụgwọ dị mma omemma na mma ya na omemma jisi ike n'ọlụ omemma na onye ọlụ nwere ụgwọ dị mma omemma na mma ya na omemma jisi ike n'ọlụ omemma na onye ọlụ nwere ụgwọ dị mma omemma na mma ya na ị na-ekwusa oziọma Chineke biko jisi ike n'ọlụ ọma nwere ụgwọ dị mma omemma na mma ya na omemma jisi ike n'ọlụ omemma na onye ọlụ nwere ụgwọ dị mma omemma na mma ya na ndị nkụzi ka mụ na-agwa ọlụ unu na osiri ike biko jisi ike n'ọlụ onye ọlụ na o nwere ụgwọ omemma jisi ike n'ọlụ